Nzukọ OmeIwu steeti ya bụ Anambra bụ ndị gara n'ihu ebinye aka na amụma mkpebi bụ nke a ji wee na-egosipụta mma nnabata ka nyegara President Bola Ahmed Tinubu maka njem bụ nke ọ bịara nso a n'ime steeti a nke gosipụtara idu uchu bụ nke ọ dị nyere mmepe akụrụngwa ji wee na-akwalite ụtọ ndụ. Nke a sochiri amụma okwu bụ nke a kwadoro site n'aka onye nke na-anọchite anya Idemili South Constituency bụ Barrister Ebuka Igwe ma bụ nke a kwadoro site n'aka ndị OmeIwu. Onye nta aka anyị na bụ ọgbakọ ụlọ bụ Emmanuel Chigbata ga-ewetara gị aka. Ị ga-echeta na onye isi ala ahụ bụ onye bịara Anambra ụbọchị Tọzdee ka ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 8 n'afọ 2025 ma gbapee agadaga ọrụ abụọ bụ Solution Fund City nakwa ụlọ gọọmenti ọhụrụ. N'ime ya bụ okwu, Barrister Igwe toro President Tinubu maka etu o si achị ọchịchị na nkwado arụmarụ nke dị na steeti Anambra, kenekwa ya maka nkwa ndị o kwegasịrị n'itinye Anambra na ya bụ National Gas Infrastructure, imemila mbuze nakwa ihe ndị ọzọ. Na ntụnye nke ya, onye na-anọchite anya Orumba South Constituency Injinia Imanwafọ nakwa onye na-anọchite anya Njikọ Ọka 2 Constituency Dọkịnta Jude Akpụa na ogbo ya nke Nnewi North Honorable Augustine Ike mere ka amata na ọbịbịa ya bụ President nwekwara mmekọrịta dị n'etiti ya na Anambra. N'aka nke ha, onye na-anọchite anya Ihiala 2 Constituency Honorable Golden Ilo nakwa nke Anambra East Barrister Obinweke na onye nke Dunukọfịa Honorable Chuks Azọtani toro Gọvanọ Soludo maka mwugharị dị na ọchịchị ya mere ka Anambra bụrụzie otu n'ime steeti eji amatụ na Nigeria. Onye Spika Anambra State Right Honorable Somtochukwu Udeze gụpụtara ya bụ nkwekọrịta nke onye ọbụla mechara wee kwado nke ọma.